ya Igbo Igbo ekene m unu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụọ ọzọ ịma na o nwere ihe dị mkpa dịkwa na amụ bụdokwana ka eziokwu anyị bụ wee bịa na ihe na-ewuzi kịta bụ ọkụkọ chalenji. Okongwu Dibia chalenji na Matthias Ezeakwu si ya ịmara na ị na-emenwe ihe a mme mee nke gị nwetago ejide ọkụkọ aka ọbala pụọ na nwe na-asị taa gị si ihe nke ebidokwa na ọkụkọ chalenji afụsigo na ebili bata ọkụkọ fụmbọsị eme atụrụ emega atụrụ fụmbọsị eme ewu wee mee ọchịcha wee mee nkịta chalenji wee mekwa oke ite chalenji ka mmalụ nke a na-aka wee mee Igbo chalenji maka na vidiyo anụnwụ na afọ kịta enwe mgbe gara aga ka Matthias pụtara sị na ihe ndị dibịa na-eme bụ anwansị na ha pụta ha jide ọkụkọ ha pidu ya n'ukwu ha pigbuo ọkụkọ ahụ anwụọ kịnịkọ kogide kịta Okongwu Dibia wee nasị ya breki wee nachiata wee gosikwa ya sị ya na ike dị maka na isi naanị ana ọkụkọ na apidu ya ọnwụọ apidogoro ọkụkọ ọnwụọ gịnị meziri ọbara ya dị ya n'ahụ gịnị meziri ọkụkọ ọbara ọ na-akọwakwa nsị na ịnenecha vidiyo ihe afụ ka esi jide ọkụkọ aka ọkụkọ na-abụ nọrọ ebe tere aka tụwa ya ihe tụdie ya kwugide kwukpọ enweta ọkụkọ gbatị ya mgbe ebere ọkụkọ isi wee fụ ya nna na ọbara dị ya n'ahụ apụọ na nwe na-achịzi nke a bụzi ọkụkọ chalenji nke a na ebido ya ọkụkọ agwụkwa n'ahịa ụmụaka ka gburu isi galazi ọnụ n'afọ gara aga maka ịchọ ime ebiri chalenji mana nke a kịta unu megide ihe abanye Ista ọkụkọ wee kọ n'ahịa unu agwa anyị na onwere onye unu nyere ego na-eje na-azụ ọkụkọ n'ahịa ngwa nenụ vidiyo ka unu fụ maka na nke ebido ọkụkọ chalenji ama m na-akwa ọkụkọ onye ekwekwa mee ọkụkọ chalenji nenụ ya ka unu fụ ọmụnwa na-ebe ọmụnwa bụ Okongwu Dibia debesi ife dị iche ị na-ege ntị ọ setịkwa na ịma na sinsi ọ na-afịọ ya na-akpọ mpụtakwuo mgba nkịtị si na ada bụ anyị yara ị agbagodu ndị na-ayị nkịtị fakwụnyere anyị si ya jụọ oyi gị wee pụta nke ị na-ege ntị so ndị agha niile pụta anụ si na Okongwu melụ nke ayara mee nke onye amekwa nke onye olukwa na ọmụme ọ setigwo kịta mana m na-ebidogodo na 1 a sị na anyị ebido ịmụ aka ọ bụ na ife anyị na-eme na vidiyo anyị bụ feki ị na-ege ntị na ife anyị na-enwere isi ife menụ bụ na ọ na-afe ebido kịta a ga-ebido obere oge egotego m ọkụkọ anyị eji medite na ndị anyị achọ onye bịara ọrụ ebe a anyị anwa ịdị ọkụkọ nke ọsọ ọkụkọ ka eji ene n'ọgwụ ya eji egwu wee nne n'ọgwụ na ewu gara ọrụ ya ewu estilu na egwu maka ịdịmọdụ iwe nwere isi wee ewu gara ọrụ na afịa ọkụkọ ife dị bụ ịmara ife eji ma anyị mesịa mekwa fa onye ji ọkụkọ agrik wee mee nke ya ejiri ọkụkọ agrik ene n'ọgwụ ihe achọ ọkụkọ Igbo ahụ dị isi na ibu odogwu na-echu iko nganga pụta ka oge ọfụma afịa na ihe achọ ọkụkọ Igbo ahụ dị achọ na agrik ịma na idebi ya obele ya iti mee ya ọnwụrụ ịghọta ike ị na-enechọkwa ọkụkọ agrik chọọ ihe afụrụ ya afụ ọkụkọ gosi unu na-amụta ọka ụ na-afụ fresh ọdị ndụ ọdị ịghọta na-agbịrị ọkụkọ ọgwụ na ahụ na-abịa ọkọ na-abụ very good ụlọ na-anya ọkụkọ dị na keji ịghọta chọọ ka nchọ nke dị ndụ nke ndụ dị ya n'ime nwụta nke a dịrị nwụtagodi na ọmụta nke ọkwa ụlọ na-afịa feta efu ụdị ọka eji ene n'ọgwụ ọbụla eji mụta ọka grik n'ogbo na so ọka anaghị anwe ya mmadụ ka anyị anwe ya onye bịara abịa maka ọsọsọ fasị na ife anyị ji n'aka na ọgwụ ọnya ka eji edugbu dị ọkụ onye ọnya ọ bịara abịa okay na where are you from the here Igbo ọkwa ya ọkwa na Igbo no the here Igbo onye ọ bụrụ onye obodo ọ ka ya nwa gbukwuru onye obodo
Oh yeah, you go. No hold and tight. Just show am. Hold the cup. What the video? I am. Show the life. Shake am. Shake am. Hold am for leg. Hold am well. Make they don't say the cock. The cock dey life. I post ya challenge. Agwa ngi n'ime ya emeti ya mma repost. Yes. Na my page. Ngwa, go make I try. Address. Mma m gosi ka esi eme violence. Mana ebe amụwa. Mo bụ drama na-eme. Fu be de drama. Oya. Oge bụ ka fa. Ngwa bịa, ya nka anyị nwere aka video m. Ọkwa na afịa. Stay there. Ọ ya atọ n'ihu azụ. All like your thought, you don't like your another. Okay. Nna ngwa na look here, the look. Okay, for far distance you know. Okay na afia. Na-ekwe ebe igwe aya ya no. Yes. So ọ bụ ọkwa ịbịa ịnọrụ nso. Chee ka m fụ ka o si jide ọkụka. Nna bịa. Ọkpa ka ya ejide ya aka. You go hold am for leg. Hold am for leg. No fear, nothing go do you. Nothing na be cheeky. Hold am tight. Ya hapịa na ọkụ o nwetara na ọkụ ejidere ya jide n'ugwu ya. Okay, ngwa hold am here. Ka nkunia ma ọkụ ya dị free. Ka nkunia ma ọkụ ya dị free. Okay, ngwa hold am here. Ka nkunia na ọkụ ya dị free. Aja na eji ụkwụ ka aka wee kpado okwu. Okay. Yes. So ọkwụrụ na afịa. Very good. Turn am well, mee unu na-anya unu afụ na onwekwa ife mere ọkụkọ. Unu fụ ya. Oya ome. Hey! I don't know. Unu afụ ya. I hope say no the press and tight. Oya jide. Ọkwụrụ na afịa. Ngwa na-agba onye olu. Na-abịa na-aga. Kọp na-abịa. Na-evidote. Ayayala ntụ. Mmadụ kodo. Ọgwụ ka a na-egosi ka elekara isi makwa adịghị otu ahụ azụrụkwa inye mmadụ ojidi ya n'aka egwe weta ọzọ ya go come here. Ọ ga-anọte m aka ahụ. Ya ma ụkwụ ịmara ụkwụ ọna ụkwụ ụmụaka ụkwụ ọna ọnya ka ị ga-agwa ọnya ya makwa nke ụkwụ ọna n'ibe ekwu na anyị nọ ọ bụrụ na afụ dị distance ma anya ka ịmara ụkwụ ọzọ ọnya 4, 5, 6, 7, 8, 9 ka emezuo ya 10 ụmụ ụkwụ 10. Ọya action ebido. Action bidokwa another one gosi dị ọgwụ o ji apịa gị. Iji ọkụkọ onu were ọbara ya were mmiri bidie ya elu. Ụdị ntị abịa ọkụkọ a bidie ya olu. Iji ọkụkọ onu. Bidie ya olu gbuo ọkụkọ a were ya ozugbo. Were ọbara bidie ya olu. Aya anyị nwere ọgwụ. Bidie ya olu kịta gbuo ọkụkọ. Ọsịsọ ọkụkọ ka nye enyerekwa ndị mmadụ. Ọkụkọ ka nye enyerekwa ndị mmadụ. Ọ ka nwụkwa anaghị. Ọ na-agụ. Ọ mere abịara ozugbo. Ngwa jide. Nke a agagwo. Unu nụrụ efe anyị kwu. Ịghọta. Matthias Ezeakwu. Ise na-enwere ọgwụ n'ọ majik na ife a na-emebi ife juju. Mee nke iweta. Ifu ka esi wee mie ị ga-enye ya mmadụ.
ojide chọọ ọkụkọ dị ọkpa nke dị ndụ ejikwa na ọka grik wee mee your own ya gazie share this video ka o ruo fan unu afụgona ya nụ asị m nke ebido ọkụkọ chalenji akwa ọkụkọ ọ ya ekwekwa mee ọkụkọ chalenji maka ebe ọ bụ akwa ọkụkọ tiwala akị ọ ya ekwekwa were ọkụkọ ka a mịa ya ọbara maka Igbo bụ Igbo na aka a na-ama akarịana onye sịkwa nnọọ nwere ike akwesịkwara iji ike anụnwa anyị nwe wee mịa ndị Fulani herdsmen ọbara mgbe ha na-emebi ana Igbo anyị ọrụkwanụ ya nwoke anyị si wee mịa ndị kọntraktọs ọbara na-agbaghalị ihe ego ama nlụlụ anyị ụzọ amịa ha ọbara nwekwanụ ka anyị esi wee mịa ndị ọjọọ anụnwa ọbara ya abụ hapụta nwanne ha fụ na nwanne ha na-alụ ụlọ na Awaogo Foundation eje na elu ya ode eshidi a nke nwoke esidi ya nawa ajakwela na ha ọha tụbie ya si ya nna ma ike na onye nke ọbara okwete na ọ na-eme amịa gị ọbara kwete na ọ na-eme maka na ọkụkọ chalenji nke a anyị ka bidoro ebido maka na the way things si aga oyi ife maka na Matthias abụghị mmadụ ya mee ihe ọgbage nkịtị anyị mawe Matthias maka na ime ha anya asị a na-eme nke a nwere ike na chi na-ejinata ogbuore nglit ya set ya mee nke ya o gosikwa na ihe na-eme mana ụdị unu efugo ka ọkụkọ chalenji si dị anyị na-asịkwa Igbo bụ Igbo ebe ọbụla na-ele na anyị na-anụ onu anyị ihe ọma ya emere gị Chukwu ya na-agọzi gị ichee nke ọma ihe ọma bịa gị ichee nke ọjọọ ihe ọjọọ bịara gị n'ọbụ na ihe osimiri na-adịle gị maka Oliver sị nke onye chee n'obi Chineke nna nwe ya n'aka ka ọ dị na mgbọsị ọzọ